Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, ekenekwa m mmadụ niile. Tata bụ Orie, asị m ndụ mmiri ndụ azụ. Asị m ka tata bụ Orie retara anyị ndụ, retara anyị ihe ọma, retara anyị agamniru, retara anyị udo, retara anyị ihe akụ na ihe enwe, ndụ anyị n'aka nri, ndụ anyị n'aka ekpe, ndụ anyị n'iru, ndụ anyị n'azụ. Asị m onye chụọ anyị ya daa. Anyị si na kama mmiri ya enwe iro, anyị si ka ndị ọjọọ niile bakpunye n'ime ala. Anyị si nwa mmiri anwụchuna, nwa ana anwụchuna. Anyị si na anyị bụ ụmụ osimiri na ya nọrọ n'iyi ncha na-aba anya. Anyị si na onye ọbụla nọ na mmiri anara adị deti. Wee si na tata bụ Orie ga-agaziri anyị n'aka nri n'aka ekpe n'iru na azụ. Si na ọfọ ndụ ka anyị na-agọ n'isi anyị niile n'ofu n'ofu. Tata bụ Orie n'afọ na Nkwọ na Eke n'afịa na-anọ n'ụbọchị na-anọ ise. Akwụkwọ m onye nke gị nwa ada agbara ọma ụzọ mmiri. Akwụkwọ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agbasi afọ ike na-alụ ọrụ mmụọ dị iche iche, enyere ụmụ Igbo aka ime eziokwu gbasara ọdịnala Igbo, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Na-atụfu nnukwu oge, isiokwu nji maka ya bịa tata bụ ịchụ àjà ogologo ezi. Enwere mbọsị nsi nkọwara ụdị àjà enwere na usoro esi achụ àjà dị iche iche. Akọwara m maka àjà a na-achụ n'anyanwụ, akọwara m maka àjà a na-achụ na mmiri, ekwuru m maka àjà a na-achụ n'ụzọ. O nwere àjà a na-achụ n'ọfịa, wee kọwakwanụ na enwere àjà ihu ọma, enwere àjà mgbaghara mmehie, enwere àjà ọtụtụ na-agbụ. Yes, ma ihe m bịara ịkọwa tata bụ àjà ogologo ụzọ. O nwere ụdịka àjà dị iche iche a na-achụ n'ezi, na aida ụzọ gbara anọ, ma ọkwa n'ụzọ gbara atọ, ma ọkwa n'ogologo ezi. Yes, ọ bụrụ na ịchụ àjà ụzọ, a na-achụ àjà mgbanwe onwe n'ụzọ. Àjà mgbanwe onwe a na-achụ ya n'ụzọ. A na-achụ àjà ihu ọma n'ụzọ. A na-achụ àjà ọtụtụ na-agbụ n'ụzọ. Ọkachasị àjà mgbanwe onwe. Àjà mgbanwe onwe a na-achụkarị ya n'ụzọ gbara anọ ma ụzọ gbara atọ, ụzọ nwere nga. Àjà mgbanwe onwe a bụ maka ndị Anambra, ndị some part of Anambra bụ ndị na-akpụ alụ. O nwere ụdị ihe ga-abụ ha bịa emechaa ya, ihe adịghị aṅa, abịa n'ebe ụzọ gbara anọ wee kwubi okwu, wee were anụmanụ dịka ọkụkọ ma atụrụ wee nwee gịnị, wee gbaa onye ahụ onwe. Remove bad energy na onye ahụ na-arụ, dọnye ya na anụ ahụ, wee weli ya wee gbaa onye ahụ onwe, wee kpụpụ ya n'ụzọ ọgaba. O nwere àjà a na-achụ n'ọfịa. Àjà dị iche iche ọ karịrị, mana ihe m bịara concentrate on bụ àjà a na-achụ n'ụzọ. O nwere ụdị ihe ọ ga-abụ ọpụtalụ mmadụ, onye ahụ jee gbasie afa ekwuo si na ebe onye a ga-ejeje chụọ àjà bụ n'ogologo ezi, ka ụzọ mee gịnị, kwụọlụ ya straight. Ihe ahụ ọ na-achọ, ka ụzọ mee gịnị, kwụọlụ ya straight, ka o nwee ike wee fụ ụzọ wee luo ebe ahụ ọ na-aga.
o nwere ụdị aja ọ ya bụ ịchụ asị na ya nọ na T junction ma na ya nọ na 4 junction wee nọrọ ebe ahụ wee make declarations wee chụpụ aja. Aja dị otu a ndị a na-achụkarịrị ya bụ ndị ike mbute, ndị na-atụ ọrụ, ndị na-apị ihe ọpịpịkwa, nakwa ndị na-azụ afọ ike dị iche iche, ndị chọrọ high business connection. O nwere level ọ ga-abụ arụgidere onye ahụ ọrụ ruo ịmarụ na ọrụ nke fọrọ afọ bụ ọrụ enidiri ime gịnị ịnọ na T junction ma 4 junction wee rụọ, so that ka ihe ọma si n'aka nri osi n'aka ekpe osi n'iru osi n'azụ. 4 junction ahụ ihe ọ na-akọva bụ the 4 cardinal points of the world. The 4 cardinal points ka that 4 junction na-akọva spiritually. Osi n'aka nri osi n'aka ekpe osi n'iru osi n'azụ, from east, west, north and south. Mkpa o ji dị ịchụ aja n'ụzọ bụ aja ụzọ na-ebute awele. Aja ụzọ na-ebute awele, ọ na-emepe ụzọ, because mgbe ị bịara n'ụzọ bịa mee gịnị wee bịa chụọ aja, ọkachasị n'ụzọ gbara anọ, ọkachasị nwere aja a na-eje n'ugwu achọ n'ụlọ macha, nwere aja a na-ebupụ eburu ya gbago n'ugwu ya chụọ ya bụ aja. Mana mgbe ị bịara na ụzọ gbara anọ bịa chụọ ọrụ mmadụ aja ihu ọma, o nwere ike ya esi wee lụgidere mmadụ ọrụ lụgide at a point ọrụ ahụ abụzielu ọrụ n'idiri gịnị ka a nọrọ n'ụzọ gbara anọ wee chụọ ya, because edurutego onye ahụ na point ebe ọ kwesịrị ịnọ spiritually. Ihe nidizi gịnị bụ ka ọ nọrọ that point ka ihe ọma na-abịara ya from east, west, north and south. And ịmalụ amalụ that na ụzọ a niile efuru nwere entities na-akọva ya spiritually. Ka okwu mmadụ si aga n'ụzọ, ka okwu mmụọ si aga n'ụzọ. O nwere aja a na-achọ n'afịa, o nwere onye ga-abụ gaa n'afa na ụzọ gbachielu ya, ọ lụchaghị ihe niile dị n'ụzọ ya, but yet ọ ka na find some things difficult. Ọ bụrụ just aja afịa ka o nidiri ije chụọ ka afịa zụba. O nwere ike ọ bụrụ ojize n'afa afa si oke ebe ọ bụla imego nke mee nke ngwa were ego 50 naira wee 100 naira n'obe gị kwubi okwu na ya, were ya gaa n'afịa dosia ka afịa zụba. Onwe nke ọ ga-abụ ose etie, ọ bụrụ ihe afa ga-agwa onye ahụ depending on mmụọ so onye ahụ, ya sie nri ọnụ na-eri, buru ya bịa mbọchị afịa n'abalị, mbọsị afịa be ha ahụ ji azụ n'abalị, dosie ebe ahụ by so time naba. Maọbụ ọ bụrụ na afịa for instance ọ bụrụ ndị afịa be ha na-azụ mbọsị nkwọ, asị ya buru ya bịa n'afọ abalị afọ na midnight na afịa, ya dosie ebe dị ụta ebe enwe 4 connecting junction n'ime afịa. Ịma na enwe ebe ọ ya bụ irute n'afịa ifu ụzọ gara ụta ọ bụrụ line, onye nwere ike odesi ya n'etiti ebe ahụ. Mgbe mmụọ ndị na-azụ afịa abalị, mmadụ zụcha afịa mmadụ ana, mmụọ azụba n'abalị, mmụọ azụba mgbe mmadụ nacha ka mmụọ na-azụ. Nkwe mmụọ na-abịa afịa even ka mmadụ nọ n'afịa, mgbe ya azụcha afịa ahụ, mgbe mmụọ ga na-abịa, onye nke asịsaịdị ya owelu, onye nke asịsaịdị ya owelu, onye nke asịsaịdị ya owelu. If that na indirectly you are settling entities na-abịa anapụ gị ngozi gị. O nwere ike ọ bụrụ entities na-abịa anapụ gị ngozi gị, ọ bụrụ n'afịa ka ha nọ, o nwere ike ọ bụrụ n'ogologo ezi n'ụzọ, o nwere ike ọ bụrụ express ka ha nọ. Mana mgbe ọbụla i buru aja pụta n'ụzọ gbara anọ maọbụ atọ maọbụ ogologo ụzọ, mind you, depending on your intention, na ihe na-eme bụ gịnị awele simple ihe ọma ka ị na-achọ, simple ihe ọma ka ị na-achọ. Maka ndị na-abụ ha fụ aja ebupụrụ ma ife onye na-ebupụ aja ekwuru na-ene onye ahụ ka o nnukwu, ka ga-asị na ihe onye ahụ na-eme bụ ihe mmadụ na-eme n'ube n'ụwa, ka ya sị na ọ na-egbu mmadụ. Ka ngwago onye ọbụla na-egbu mmadụ adapụta n'ezi agba aja, ọ dapụta ebe mmadụ ga-afụ ya gba aja.
onye na-egbu gị nọ n'ime ụlọ ya, ọ nọ n'ụlọ ụka, o yi chaplet n'onu, ọ na-eme na fana na nwa na mmụọ nsọ. Onye na-egbu gị ka hapụ ịbụ ife onye na-agbara onwe ya aja n'ụzọ. Ị mara ihe onye ahụ bụ ebu, ị mara problem onye a na-achị sọt ya na mmụọ deal ya na mmụọ nwere, ị gbara ọnụ gị tinye, isi ebe ahụ ikoro ụchụ nke gị nababe gị, si ebe ahụ koro ụchụ nke gị naba, jee adịa ya tụ nke ibu ebu, ụwa n'ahịa gị arụ. Ihe na-achịkọwa bụ na aja ogologo ụzọ, aja ụzọ, aja achụrụ n'enu-ana, in fact aja enu-ana amagbuo onwe ya, maka ọ na-eweta awele, ọ na-eweta ihe ọma. Ọ bụrụ na ịchịkwago mmụọ gị na ya so, adị na-enwe mmụọ na-agwa gị okwu n'ime onwe gị. A lot of people bụ ndị ga-anọlụ ha na-agwa ha n'ime onwe ha, gaa na mmiri, gaa na mmiri. Ị ma na ebe ahụ ka awele gị nọ, ị ma nọ na mmiri ka awele gị nọ. Ụfọdụ bụ anọlụ a na-asị ha jee bugodoro aja, jebe ebe dị ụta jee edosi ya, bugodoro ihe dị ụta, buru ya jee ebe dị ụta jee edosi ya, buru aja jegodo ya ebe dị ụta, were ọjị ma welu swit ma wee chingom. Ị ma na ebe ahụ ka awele gị nọ. Mmadụ ibupụ aja enu-ana amaka, maka ọ na-eme gịnị? Ọ na-emepe ụzọ, ọ na-ewepụ ụchụ, ọ na-ewepụ ọnwụ. Aka bụkwa m onye nke gị, Nwaada Agbaroma Ụzọ Mmiri. Chetakwana, abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Ka m sikwu na anyị na-agbasi afọ ike na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-eme ka ụmụ Igbo gbara eziokwu dị n'ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. O nwere ajụjụ ị nwere ịjụ m gbasara ihe ndị m na-akụzi na mbụ, ma ihe a nkụziri tata, maọbụ ihe ọbụla gbasara ọdịnala Igbo, biko dere m meseji na my WhatsApp nọmba na 07037311663. Ngwa ka emesịanụ.